Bia chim zitere m. Yes, mom. O setikwa. Kedu ife unu na-etiri mkpu na room ahụ? Ifure Malcolm na-ememu. Ifure Malcolm na-ememu. Mfriye Malcolm na-ememu. Gị nke ọ na-ememu nwa? So, mom, made something wrong. Made something that did offer. Ọ dịrọ fa. Ike ime something na adịrọ fa. Alright. So then, come to Chuku, where report at me. Or report at you. Oti alarm on me. Oti alarm on me. Otinye alarm on you. Ka ebe otinyeziri alarm nwa on nke bụ itinye alarm on you. Like reported me bobo alarm. Okay, all report oge n'Igbo bụ na otinyere alarm on you. Hey! Ka o ticha the alarm gịnị mee? So then you will see positive ya. So we be eba. Iwe tilimpu na. Iwe tilimpu. Nwe tilimpu. We one omu. Ntilimpu. As onye ala na-apụkọ. Mba. Okay. It's just tilimpu like normal. Okay, just tilimpu like normal. Like normal mom. Okay, not like normal mom. Okay. So then we see okay mom. Because only came the sorry. Isi mo? Okay, mom, because only came the sorry. Okay, mom, because only ke. Okay, nne gị zuo ike. Need the sorry. Nne m ezigo m ike. Never pretend to smile. You know, na my presence. We're seeing the sorry. Okay. In J upstairs. On turn upside down. Unu get on upside down. Alright. So then, mom, then you go way here for me smile because all you want in your alarm na mua. Nyanwa tinye alarm. Okay, nyanwa bia report ogowa. Okay, nyanwa tinyela alarm na gowa. Alright. So on a bia we smile like this. After ko teacher alarm na gowa. Okay. On a bia we smile like oh my ketula. So when you somehow on my body. So you see, come just not Seloku. But now all these two Seloku because of Malcolm. So you see, come just not Seloku. Okay, so ki just na Seloku. Okay, ki just na Seloku. Alright. So then that smile na Malcolm's face just look away. Cause when you could be actually be now make this like all the disgusting. When I walk inside here like this. Or when now where bomb stubborn. Bog stubborn. Come see. Gini ke na kpọle nwanne gị nwaanyị stubborn. Ona pretend like I'm disgusting. Oh my again. Ona pretend like I'm disgusting. Ona pretend like he disgusting. Gini bụ pretend n'Igbo and gini bụ disgusting n'Igbo. Ona make ndi ka nsi. Ona make ndi ka nsi. Ọ na-eme ka ị dị ka nsị. Ka o si eme ka ị dị ka nsị nwa. Ona avoid mu. Igbo ka anyị kwu avoid bụ oyibo. Ọ nala abịakwute gị. Ọ na-eme ka ị dị ka nsị. Gị nke imekwa na ya o ji mewe ka ị dị ka nsị. Gwa gị ihe ome. Or as revenge mu. As revenge gị. Okay, ị na-revenge rie revenge. Kpatali ji webe gwa m ihe ome. Okay, gịnị ka a na-akpọ revenge n'Igbo? Mma mee ihe omemu. Mma mee ihe omemu. Mma mee ihe omemu. Okay, ka ị mechara ihe ome gị gịnị mee? Na smile at her, maka all smile at me. Ebe ina scream at me. Ina smile at her, maka ọ smile at you. Ebe nna scream at you. Gịnị bụ smile n'Igbo? Irumu dị happy. Irumu dị happy. Iru gị dị happy. Hey! Okay, iru gị dịcha happy. Gịnị bụ eme? So now smile at her, now pretend like I'm disgusting. Actually many things with yawa. Now pretend like I'm disgusting. Excuse me. A stubborn girl. Wekpo a stubborn girl. Yes. As in way mo ko. Kamsi. Oguwa mụrụ m chi zitere m. No, but atọ. And then ịtọrọ ya atọ abịa na go mkpesara gị na chi zitere m dị stubborn.
Come to your chukwu. Yes, ma'am. Did I not say I don't want swelling works in this house? Eh? Yes. Ikwe ya. Chim zitere m. Gụwa na onwe gị na-eme nwa nsakụlụ m. Ọ ife a ka m kụziri unu. Kedu ebe siblings love jebe? Kedu ebe ịfụnanya ụmụnne ga? You see, anytime you are happy, come to go as elder brother. He wife with that smile of his face. Also, supposed to me, also supposed to wife with that smile of his face. Be a sorry or not smile here. Nancy again. Easy. Every time he hear me. Every eke market day. Nancy again. Every time he hear me. Come to go Wesley wipe with that smile of his face. O kwesịrị wipe ya. That smile. Gịnị ka a na-akpọ wipe n'Igbo? O Wesley features here that with iron sponge off his face. Okay, o kwesịrị features ya with iron sponge. Ihe nchọrọ igwu unu na-abọ bụ na unu na-enye m headache. And onye nselu belt agwago m unu na-abụ onye abalị nwanne ya mba ma otie nwanne ya ife mmadụ unu achizi na ọchị ọ ijikwu nwanne gị isi ya ndo igosi ịfụnanya nwanne ọ bụla onye abalị nwanne ya mba ma otie nwanne ya ife ọ nọrọ one side na-ekpope ezi eze na-acha brown akwa ifo unu nye m nsogbu n'ụlọ ọzọ tata mma agba unu na tebụl mma kama mpịacha njewe nga ka ngwakwa unu agwa. Come on, I love you. I love you. You love Obulam kun naguru each other. I love you. You love me. We are happy family with a great big hug and a kiss from me to you. Won't you say you love me too?